Nwanyi ndewono ndewono nna nabata unu na channel m a na-akpọ Nọnọ Igbotic Nọnọ. Ọ bụ na isonyebe n'otu anya biko ị na-egbukwa oge nne tinye aka na ihe na-acha red a na-akpọ subscribe button. Subscribe ebe ahụ soro channel a ka isoro n'ife a na-alụ ka isoro n'ife a na-arụ ka ibido sụba Igbo ka ọ ghara ịbụ ị na obodo nna gị ofu nwoke nwa abịaba wogbuo gị ọ na-akọrọ gị aba ị na-akọ ubi ọ na-akọrọ gị ọwa ị na-akọ ọnụ kata so mepezelu gị adaka n'ọnụ enwe so ọ ka gị ma na itinye isi na channel a mụta ụfọdụ ihe m ga-akụziri gị ka ọ wee bara gị gịnị uru. Getting sick of all the small town talking. Nke tata na vidio nke mbọsị nke tata ihe a ga-akọwata bụ afa dịgacha iche iche nke ị ga-akpọnwu onye hụrụ n'anya. Yes, onye hụrụ n'anya dịka obi mụ onye dị m n'obi ọ dị m n'obi ị ga-akpọnwukwa ya onye hụrụ n'anya. Afa ndị dịgasị otu a ị ga na-akpọ onye hụrụ n'anya ị ga-akpọnwukwu ya nwoke ị ga-akpọnwukwu ya nwaanyị otu ọbụla o si wee sọ gị si wee tinye ya. Ịfụ onye ahụ ị hụrụ n'anya dịka di gị ị na-ekwu ya isi ya obi mụ afọ ịhụnanya ọ ga-achịkwa ọchị gotere gị ezigbo fon. Ụmụafọ a na-atọkarị lelele pọrọrọ onwe ka isi na-ayọ di gị ihe o mere ọrụ gị ya inwekwa ike ịkpọ ya ofu afa na-atọ ụtọ dịka obi mụ. So nke izizi bụ obi mụ. Ịbụọ ị ga-akpọnwukwa onye ị hụrụ n'anya bụ eze mụ dịka di gị. Eze mụ pụtara n'oyibo my king. Ịkpọkwa ya eze mụ bịa kene ka m jụọ gị eze mụ bịa eze mụ ọ ga-atọkwa ya ụtọ maka ọ pụtara my king eze mụ onye isi. Ana ịma na ụmụ nwoke na like ịbụ gịnị ndị isi so mgbe ịkpọ ya eze mụ obi atọkwa ya rịkpọrịkpọ. Ọzọ ị ga-akpọ nkwa onye ị hụrụ n'anya n'Igbo pụtara ike mụ pụtara n'oyibo my support my companion. So ị ga-akpọnwukwu ya ike mụ my strength ọjọgụ. Na ịkpọkwara ike m abụkwa ebe ọbụla ịfụrụ gị nọ ebe ọbụla ifu itie mmadụ etikwana ahụ ike mụ onye isi ezinụlọ ike mụ ịkpọkwa ya ọza ịyọkwa ya onye gị onye pụtara ike mụ. Ọzọ ị ga-akpọkwa onye hụrụ n'anya bụ agụ nwoke pụtara my lion pụta brave man onye shiri ezigbote ike ya na ike mbịakwala iyite mana ha dịcha n'iche n'ụdị nke ha. So nke a bụ agụ nwoke ịkpọ ya agụ nwoke ofute gị dọla ahụ dosa gị tebụl iwe ejegoro Brazil ahịa. Ihe nke atọ gbogbo anyị ekwukarịgo nke nwoke ka anyị bịa na nke nwaanyị. Afọ ị ga-akpọnwu nwunye gị oyoyo gị bụ tomato jos. Ịma na jos aka na jos tomato dị ebe ahụ buchere ibu dị pokopoko. So mgbe ị kpọrọ ya tomato jos ọ pụtara asa ọ pụtara nwaanyị mara mma nwaanyị dị fresh correct girl. Nwaanyị mara mma nwaanyị dị fresh ọ bụ ihe ọ pụtara. Ịgbakwa ya tomato jos bịa keli tomato jos ịgbakwa otu a ushiri ga-efu egusi ofe onugbo ga-atọ ezigbote ụzọ ma tinyekwara gị jara n'enyi ya ịmasị dosekwa ndị ya dunu ya pụta jara n'enyi ya. Amaka m nke nwa m nwaanyị so m achị ọchị ebe a onwekwa ihe ọ na-aghọta maka anyị chachịba. Ị ga-akpọnkwu ya egovin. Ị ga-akpọnkwa nwunye gị nwaanyị egovin ọ fụtara fresh skin egovin ị na-egbuke ịkpọkwa ya nka isi ebuo ya aka m adị ọkụ ya. Ị ga-akpọ nkwa nwaanyị hụrụ n'anya bụ akwa ugo. Ịkpọkwa ya akwa ugo m ịmana ugo nnụnụ na-eme ajịbọ ahụ ịkpọ ya akwa ugo. Ị ga-akpọ nkwa ya ụtụtụ m ọ pụtara my morning star ya bụ gịnị nọ n'elu bed nteta n'ụlọ ụtụtụ. Ọ bụrụ ọgwụ ịtọ nọ ya dịka enwe ma ọ terapụ ọdọ dịka enwe wee kpọọ ya ụtụtụ m. Egekwana m ntị nwaanyị ọbụla mee gịnị mara mma n'udo nke ya. Nwaanyị ọbụla ị hụrụ n'anya nọ ọ ụtụtụ gị
ị ga-akpọ nkwu ya ụtụtụ m ọtọpụ ya ụtọ obinye ozugbo lechitere gị ezigbote nri ahụ onye ili ọ na-atọ gị. Ị ga-akpọ nkwu ya nke m ọ pụta n'oyibo my own mine specially made for me ọ ihe ọ pụtara. Ị ga-akpọ nkwu ya nke mụ ọ ga-alaikekwa ya ọ ga-atọkwa ya ụtọ ọ ga-echikwara gị ezigbote ofe ahụ tiekwara gị jara n'elu ya ajụkwana m ihe jara pụta amarọkwa mụ. Ị ga-akpọ nkwu ya oyiri di ya ọ pụtara n'oyibo reflection of my husband ya bụ efu ya ifugo di ya ifu di ya ifu gị ya ejima oyiri di ya. Ị ga-akpọ nkwu ya oso di eme ya bụ di ya na-eme ọ na-eme di ya na-eke ọ na-eke di ya na-enyere aka ọ na-enyere aka oso di eme. Isi ka anyị kpụwa afa tọrọ ụtọ anyị amansikwa ebe a wee fụọ ọ kakwa nkụ mana ndị nke mkpọrọ gị were ụtụ ya ofu n'ofu wee na-agbanye wite onye hụrụ n'anya ọ ga-atọkwa ụtọ n'obi ọ ga-ekelekwa gị ọ ga na-atọkwa ya lụkatakwa ọlụ ike ahụ ọ na-alụ lụkatakwa ọlụ ike ahụ ọ na-alụ ị nwekwa ike ịtụ ya ebube dike ya agba bụrụ nwoke ị nwekwa ike ịtụ ya ebube dike agụ nwoke ọ na-atụ ya nke bụ nwaanyị lụkatakwala ọ na-alụ katakwala ọ na-alụ nnụdụ ụmụazị ime nke a ị ga-akpọ nkwu ya ha nwaanyị m fụrụ n'anya ọ dị m n'obi nke mụ ọ na-atọpụ ya o jisikwa ike na-emekwa ụmụ ihe ndị ọ na-eme. Ya pụtara anyị ga-akwụsị ebe a n'ụbọchị nke tata. Mbọsị ọzọ anyị ga-apụtakwa kọwakwa akụkọ ka o ji anyị wee na-asị gị ka ikiri ihe onyonyo a wee kiriti ya ebe a tinye aka n'ihere ede ahụ ka anyị soro n'ihe anyị na-alụ na chanel anyị anyị ga na-emekwa ọtụtụ ihe dị iche iche n'Igbo. Anyị ga na-akụzi ụfọdụ ihe dị n'Igbo ga-abụ ịnatakwa from ala bekee tu ebe isi iwe nwee ike wee kpakwa nkata n'Igbo kpa nkata kirikiri dịkwa n'Igbo iti ụmụnne gị na ndị ikwu na ibe gị na ndị agbata obi gị. Ya bụ na m ga-akwụsị ebe a n'ụbọchị nke tata. Ngwanụ anyị ga-afụ n'ọlụ. Bye bye.